greet you. This. What's up, bro? This. Happy New Year. Share this video as you are joining me. And also, Facebook have been holding my page. You guys should help me write a review about my page. Write a review about my page on my once you click my page, you will see where to write a review, so that let's see if they will leave my page. They have been holding my page. The followers is not moving. If the followers is coming, they will still hold it down. I'm in the Facebook. So later you guys should help me and write a review about my page. That place I need the review. If you click any page, you see it. Which I see you can join me. I'm on live now. I'm Ogechi Okeke. I greet you. How you there? Chinedu Musu. I greet you. Please share this video once you join me. Share. Share this video once you join me. I have a little thing to say. I don't know if it's little, or rather I have a lot to say. Can you guys hear me? If you can hear me, let me know. Chibuzonwa Zion, can you hear me? Good evening from here, Chibuzonwa Zion. If you can hear me, let me know. Remy, Caroline, Happy New Year, my brother. Mazin Dubisi Okechukwu Catholic. I did, Baba, I did. Happy New Year, sir. You guys should write review about my page later. I'm doing great, sir. Mazin Dubisi. Arenze Divine. So Kambapi also, because I know that many of you will still go to church. So the thing is that about Ihenafio, since yesterday from Niger, and since from today from this side, Samuel Snachi, good morning. Share this video. Emana, sometimes ignorance o you see push gide mmadụ ọkwara onye a tie ebe onye anaghị apụtanwu. Regarding Governor Eziokwu and the J Park ji ọsọ tikapụ eje ekpo ni Ogechi Njaka ebe ọ nọ na-enwere onwe ya obi aṅụrị. I'm fully aware that na Dr. Ugochukwu Njaka bụ kwano di Ogechi Njaka nọ na Nigeria. Onwe ka ọ nọ na Abuja currently, or the last time I checked, ọ nọ Abuja. A military personnel, a US military personnel, broke a doctor there. You know, at least so onye di well learned. Onwe some certain things no he need ka akọrị or ka agwa ya ka ọ ga-esi wee handle. Achọrọ m ị na-asụ Igbo. Sorry for those na adịghị aghọtachi Igbo. Anyways, m nọkwa na-emisi. So, as I was saying, Dr. Ugochukwu Njaka bụkwa ndị Ogechi Njaka. I want to make this video. I will still, anyway, let me not talk about private or whatever that is going off social media. But what I'm trying to tell him is that you see that statement from Governor Eziokwu when Ogo na-ebuga ya na J Park na Ogechi na anaro ndị IPOB ego, and not only no na anaro ndị IPOB ego, like on a raise her phones or whatever o kwuru there. Not only that na a lot of people, na this woman ebuga a lot of people na Igbo. It's not only no sena on around the IPOB ego. He went further, stating that na this woman ebuga a lot of people na Igbo na buy.
and no clear evidence. I think Ijowa posted that video, or I believe a lot of you have seen the video. I'm been waste time or whatever. For that statement, oh, a heavy one call. Aburo ihe anybody adjust ne are anya. This person. When we come and you say, let's go. Here video from Ijowa page. Also na na-ereziri ndị IPOB ego. And he also added na this woman egbugo a lot of people. Oji clear evidence. Let's go. Evidence. This person. When we come and you say, let's go. Onye a na-ereziri ndị IPOB ego. This lady egbugo a lot of people in the southeast. Very heavy statement call. And he went on stating the fact that no the evidence. Forget about this damage control. Opota immediately. Maybe ndị otu agwagi ya no mess go up. Opota ka ome damage control. Si na mmadụ kpọrọ ya na phone. Si ya na Ogechi si na ọ na surprise whatever. Na na-achọzi ime ya nwa arrest. O wee bịazie wee kwuo that thing. This is not the first time ekperime ahụ na-emeki statement like this. O nwe ego oge ọpụtakwa drop all that na Ogechi afa Maazị Nnamdi Kanu wee naka ego wee rie. He has been making a lot of, I don't even heavy statements. Okay, now when you even talk about this whole thing between him and J-Pack, Utundu a na-akpọ J-Pack, his major angle na asị ya wote ike ka echeki ọ na-aba akpọrọ Ifeanyi Ụba afa this one and that one. The same J-Pack bụkwa ihe si n'oge gburu mpe ya. Ọkwa the same J-Pack pụta si n'oge ihe gburu mpe ya, n'oge kpọrọ mpe ya police kwuo on certain things. N'oge we stripper, na ụmụ ya wee imbecile. Then agwazie gị nwa nke gị ọ na-ewe gị iwe. Okay, ị na-eme expect ka ọ nabata ihe niile gwara ya, the accusation and everything. Then nke ọ gwazi gị nwa ị chọzi take ya. Unu agbapụ je kpọọ amateur local village police bịakpunye ya. People like Governor Eziokwu problem anyị na-enwe na Southeast today. Iwọchi oge ejeri made that arrest, the lady was still standing. Hana say bamoto. That's how give me my phone. I want to call somebody. Give me my phone. I want to call somebody. Immediately, Governor Eziokwu mention na this woman na-ereziri ndị IPOB ego. Na this woman egbu a lot of people na Igbo, na Southeast rather. No, immediately to make that statement or take attention on the high because Soma no ihe wokwu ya ndị police adị gingered. Anyị ncha niile ma ihe na-aga na bai. A lot of group and atọkọsị ndị mmadụ. Ụfọdụ ndị Fulani na-arụ ha rụcha ọjọbọ eti ya ndị IPOB n'isi. A lot of things are going wrong. But ndị na-ebu all those things ndị IPOB ka a na-eti ya n'isi. And ndị amị
on the police are they gentle anu anything that has to do with no onye na associate with ndị dị na ọnụ onye a na-eme ihe a ọ ya ka o ji make that statement. Echekwe m ọma ihe o. Echem na if that governor ka ogene karị ama m ezigbo afia something whatever prince. Echekwe m onye ahụ dị educated amakwa m nọ ezigbo onye iberibe ka ọ gị na nwaanyị na-akọ ọnụ you are like ịdị shame enough ya nwa wit afọ nsị ya na-akpọ JPAC put online soro nwaanyị na-akọ ọnụ ịkọgide ya to the extent of iwere polisi je pick dia na ihe ọ bụkwa the same game unu na-agba unu na-exchange banter atụọ gị bọmbụ ịtụkụ ya nke gị ọtụọ gị ịtụkụ ya ọtụzie gị ebe ọ na-enwe gị iwe a na-ewu unu ya nwawo governor meme help me stop this phone ya nwawo governor bụ ihe bido that na oge mereziri ndị ihe ego n'oge ji afamazi wee gwuo wayo n'oge ji afamazi rezicha ego wee rie smart angel I greet you o wee kpọwazie ya escon o na-ewe iwe. So what am I trying to say? Hate kapugo jekoto okwu halilas ya. I had video drop yesterday. When I see other people make petition, how would I join? If this last statement to make it, then on the people call desire. If the main people will sabo, if most of them are say sabotua. Or how I call the ridges which ha maronye men sabo. If all this ndio maziana emekwe ka amama ya kwụsịnata ndị Hausa na Fulani a juru ana Igbo na-terrorize ndị bai na try ka apụsịa na some group of people bịa na sabotage all their struggle. Ọha maka ọ dịzere ịma onye wu the real sabo. Okay, let's say if at all na oge na-eme something like that. Ke governor eziokwu make such statement n'ihu like the more I think about this whole thing the more I ask me see. Let's just say Oge is actually, let's just assume na eme like on a package ọrụ ahụ. Governor eziokwu eme that statement in presence of everybody. Ka gini we me ka we koro Oge aka o ka like I'm not getting all those things because of banter, because of sagun na wakashi on social media. You know, if these two people ama agenda ha na Igbo, forget if we are Facebook all of them some smart email like this. People see color like in opinion people then they marry them mad how. Go and watch that video. And I see the lady bamoto. Tension the low. When I see give me my food, immediately computer say now this woman name for something fund. Or I declare this woman name go to talk people na Southeast, no evidence. No clear evidence. Then later came as in a video ki me damage control. Sino ma de pogini jiwe we ekwo ya na apology na enye useless and nonsensical apology. Dr. Ogechi Okeke Njaka. This statement will be a threat to your family. It's not a good one for your family. If I should tell you, sir, don't take it lightly. You know, because some certain things naturally he could hear on life. So we hear in a kage ku life. You know,
Opota akpọ Ijowa on phone. The same yesterday, Ijowa should never TP Choya or Boyafa online. You could imagine. Onye si na ọ chọrọ represent community. That means no ọnwụrụ ihe ụna Chineke ekweni ihe ọjọọ na o winiri ọ n'ọba n'oche ahụ. Onwe ebe o si eme ekwu aga wrong. People have a call me to order say okay, don't do it this way. Okay, pick onye ahụ me onye ahụ arrest. As our normal politicians si zuzu na buy now. I can jaguni for all these people on social media. Forget all this social media lifestyle. Sometimes you meet people, if people in life or you know their certain opinion, a maroni how. Forget all these things. So that means no me no mecha win ye by that place. That onye ga correct me. Or see you waiting a picture. Me when you want a picture on the other. Ya wana akpọ ndị ọzọ afa. Ọ na-threat gị. Agụ onye wo mpa threat na gọvanọ eziokwu. Ndị dibịa one ka ọ threat go. Agụ onye wo mpa threat na-ede afa denu ya n'isi sigida nke ọ gọvanọ eziokwu. Or your fellow influencer or blogger or content creator. Nature one in no ya unkwana wati picture go phone or power forget again as who. Meanwhile, not the same thing in him. A mapo. Je muro a whole lady. Me boro. Iye jama na hebo no muka mummiri onoge na dnesia address. Why ki me arrest una ane buga ne ko. Put on life me. Yes, greatest of them all. Yeah, yeah. Like seriously. Onye fu ebe ọ nọ onye watch video ahụ na-amaghị ha na-akọ nwekuku onye afirie nọ ihe dị ka anịnị ọ dịrị nwa amama oge ahụ for those of you know about dịrị na anịnị then no hawa no the second anịnị ọ dịrị ka capture or maybe no like ihe dị to go do relevant mmadụ no go there Rosiafo. Yes, greatest of them all. Yes, capture their life. Or fake it. It's not making any sense to me. Jepaka na macha. All that's it from above. Take him. Okay. Don't worry. Who first called police? Not the win case. Of course, IPOB is watching. Ndị nke ahụ, ọ ba n'uru ịgwa ha anything na. Ha kwesịrị ịma ọrụ ha na. Ha kwesịrị ịma what to do. Ha kwesịrị ịma the main sabo enwe na ala Igbo. All people like this may Maazị Nnamdi Kanu jiwe nọrọ ebe ha nọ today. One man pụta Maazị nọ dịka onye ugwu onye Yoruba pụta. Ọ sị na ndị Igbo mekwe Maazị Nnamdi Kanu jiwe nọrọ that DSS this thing today. Ndị Igbo buy mekwe Maazị Nnamdi Kanu jiwe. In fact, all people like this will main problem anyị na-enwe n'ala Igbo. Ọ bụ na ọka ekwu ya ka esi mara Maazị Nnamdi Kanu ga Kenya. Ọkwa ndị nọkwa n'ime the inner caucus of ihe ha na-apịtụgharị because he ga-sell that information out n'ọgawa Kenya. Ọ ha ga-sell kwa out exactly his movement, ga-update exactly his movement. Ndị zu wee je nwuchie ya bọndụrụ ya from there. Tunata na Abuja. All people like this. Now that I have sell go information out. Just to prove a useless point. So you need and
I trust social media now. I trust social media. All people like this, Medu, Mazi Jiwe Noreba Hono till today. Ekucha mamo ya pota ndi dekwa ko na amipo na azu je kuka ya ofi ihe about him. Amuchikwe ya die. Ana eme ya like this. You know? So on the iPod, onunwa ka ọ dezere. Ebe approve unu the statement. Dr. Ugochukwu is a big threat to your family. Anyways, you were military personnel, you were a doctor, you are well intelligent, you are well learned. You know the implication of something like this, coupled with what is going on in Southeast, the insecurity and everything. More than I make a such statement. You know, if you want to join me, you can send me a request now. Feel free to send me a request if you want to join me. Then you be able to Chineke akpọ also we know say there na It's not making any sense to me. Oh no, how chief saga. Ago one day had dogo dodi hakari. Una ka asi amiare ka mkpụrụ amụ. Achunya. Una exchange saga video, Agwazi unu nke na-ewu n'iwe, ha bụ ụzọ gbakwuru 5,000 years old tree nọ n'ụmụ ọkpọntu. Kọsasi ya woti keke nene. O metu ya n'ahụ. For me, una nọ na also gị kpọgidekwe m ọkpọntu from morning till night, from 90 or me a year. You no go shake me. Before we anyway on na nna akpọ. On na man ha akpọ. You no go even, you know. Mana ọ na-asị gị woti keke. Iwe bi ọ dịzị ka ha na-ekwu eziokwu. Again, ịgbakwuru ụmụ ọkpọntu 3 no go 5,000 years. See a kubushcha mmadụ niile na-ekwu about you on social media within 4 days. Ọ dị ka ụmụ agbara ụmụ ọkpọntu awa ọkụkọ. Ọmakwu ndị uwe ojii. Okay, Chema, I could send a message. Chema, I could send a message. Ọwakwuru ndị uwe ojii. You know? A lot of implication nọ na that statement akpa amụ ahụ make. Onye ga-eji uche ga-aghọta. That saying, if you say no mere by alone, says it all regarding that particular statement. Ga watch ya the same. Ka ifu na ozugbo ọ sị na oge na-emerụ ndị IPOB for fundraising ka ndị polisi ha bido jinjaba. Otikwu ya na this woman emugo a lot of people. Na Southeast. No the evidence. Uga ka hajiji wazi bamutu. Oya enter. Then imechepụta n'azụ. It's no mistake, iwe keji. Come on, bullshit. Okay, let's say they run a court na ajọ gọmụrụ eziokwu. Ka eji make a statement. Ọ sị no onye kpọrọ ya na phone. Si ya na oge si na ọ na-eme nka, ọ dịghị eme nka. Na ka o ji pụta were iwe kwuo that thing. Ga-provide onye akpọ gị na phone na. Ka ọ bịa kọwaa onye gwara ya. Goro oge wetekwu your own evidence. Ụmụ okpo na-eme ka eje court, the state petition, denka. Na-enweghị uche. Ama ọ na make go a heavy statement ga-enelu gị in like all na dio like I don't want to be saying some certain things on this life. Ndị Igbo
ifuru ndị Igbo bai, ifuru ndị Igbo bai. Chineke ekwekwana ihe ọjọọ. Ndị Igbo bai, some, not all. For ụfọdụ ndị Igbo bai, ka na-etinye ụfọdụ. Kọsọ ka nwee ndị wuri Igbo destin. Sabu. Ọkwa na ihe a mere ana Igbo. Ifo na bai dị, ọ ga-ejikwa oyi echi, ọ ga-eju nwanne. Before bai ya adị normal, ọ ga-afị ezigbo ahụ. Ọ ga-afị ezigbo ahụ. For before buy a joy or gafia, especially if you innocent people able to go unnecessary because of mischievous statements like this na buy the too much. If innocent people able go because of some nonsense statements like this or the too much. Just like I said on my previous video, let's say no ụmụ aboki ya na-esi Meduguri tụnata na South East ka ha bịa mee Operation Python Dance na Operation Monkey Shadow bụ ihe bịa mee the arrest. Akpa amụ asa ha ọnụ wee make such statement. Ịma na ndị Hausa ni ihe agwadobe ha ahụ IPOB shoot, IPOB, you know, ndị nke ahụ ha da anụ nkom ha ji anụgo not just anything. Let's say no, those people behind me that arrest or no any of them no there will make a such statement. Ha buy that lady no barugo dia doing na. Or emesi na governor potase no onye gwaria no mistake. Let's just assume no na like something like this happened. It's possible. You know, saying people ha na-egbu na buy no onwe ihe ha mere ụmụazị ya na-agara onwe ha eko ihe ndị ha buru ha menyo ha anya. Okay, imechọpụta ọ sị n'ihe ha bụ wrong statement no onye agwali onye aji agwaghị ya. You know? Akpa mụ a na-akpọ Mụta Igbo TV Chineke kpọọ gị ọkụ for rubbish na-ede ebe a. Chineke like thunder fire gị. So see most of you might just know with your Android phone scream ya gbawara agbawa na cause nuisance on social media. They create any unnecessary problem. Ihe oge kwuru erughị ya okwuru. Ọ Saga ka ha ncha niile na-agba. Ka ezie bruzi from Saga baizie IPOB. Gịnị buru Saga ha na-exchange words na-atụrụ onwe ha baizie side IPOB. Baizie na ogbugo ọtụtụ ndị na South East. Join with ihe na-eme na South East. Since gị nwa ma ihe nwere uche. Ihe oge kwuru cannot be. Kezi ihe ọkwụfụ. O ma ihe ọzọ ga-eji asa gị. Ha nwasekwa n'oge gburu mpi ya. If other one. Ha nwasị n'oge bụ ihe gburu mpi ya. Ifo ya. N'oge kpọrọ mpi ya polisi na America. Oge mere nke a. Oge eji home nke a. Oge a na-agbakwa ha nwa nke ha. You know? Ka esi nke ka na-eweru ha iwe nke je park na asị ya wote ike ka enene just wote ike ka ọkwọrọ na China si na ọbata provide your doctor a na-emekwa ọ na-aga a na-achịkwa ọnọkata owebe iwe especially nke nwunye ya nọ ọ na-emekwa makwa ndị anyị bụ oge na-atụ back to back, you know, stuff like that. You know, after all, right from day one, after the first time Obrumunyati na Saga, I called him, say, a guy, who me social media, whatever, don't involve your wife. Igawago. Deal with it. Don't involve her. I told Jay, Feed na Saga, we have ego.
asaga grizie sara nwunye ya ti a na-atụ picture ebe a nọ na club ebe a na-eme ya na-eme ya ekoyi ya join ya na ya weta ike ka echeke iwe agba ya na ọ ya bụ ihe na-asụsụ ya ọsụ na-asụ JPAC all those things na-asụ ya. Then before you know it na akpa amụ wuo ya nwoke achọcha maka ọma na statement wo make ya ejidesi oge ike ọ ya ka o ji make that statement. Most of you eziokwu adịghị unu n'ọnụ funu nwa ndị Igbo ụfọdụ n'ime unu ọbọ mmadụ niile eziokwu 1 naira adịghị unu n'ọnụ. For those of you na-ejubilate oge achọghị m ikwu anything here wee na-ajụ m ọpụtago ka ọ ka nọ there, but I don't want to say anything here on all those things say did you have kama na ọkwa arrest okay. Arrest good day. Agwa m na this Igbo TV ụfụfụ ihe juu na brain ya because someone na-ashawo ọkwa the same JPAC si n'oge echi wu stripper ka ọ na-arụ na club na America. Ọkwa the same JPAC si no stripper ịmahụ ndị a na-akpọ ndị stripper ndị a na-agba ọtọ eje na some club ebe a ha na-eme gị like this awụrụ ike na-echi gị na-amụ na-eme all those things. Ejenubekwa m before unu efilie na mejego ejenubekwa m ọkwa ihe ha na-akọrọ m akọ, but at least I'm a matured guy. I've been into entertainment for years. I know the work of a stripper. Though I've not been there. Ọkwa the same JPAC you na accuse Ogechi Njaka no a stripper call. Ogechi we sezi na nwunye nke ya bụ ashawo. And not only no na-ekwu ya, a na-atụ picture, na-atụ video mụ na gị na-afụ. What are you saying? In my problem, most of you na this social media nwe is that ọ dị ka oge gị nwa abụ Igbo TV ka ogene ka ị na-aza ịpụta na peji mmadụ ọ ịpụta ebe mmadụ na-eme ikwu okwu si so ideru ịkparị onye ahụ drop some kind comment onye afụ ya o wekacha onye ahụ then ị drop ya obi a na-atọ gị ụtọ unu eme onye ahụ expect ka onye ahụ accept all that insult or whatever on drop na page onye ahụ. Let me use myself as a case study. Some of you will come to my page and comment rubbish. They hate sorrow. They may expect can take care, accept or church. Then once you can reply in a way when you can drag your papa there, you will beg. Can you when you on my own? They may expect ka nabatia. I should take it and deal with it. Your own nabata. That is social media life for you. You can't have one things anyhow. They may expect it's more like nekoromati hesi ebe na akwa. It's not done that way. You know? But most of you the senseless. Ego nya if you know mad meaning na ignore some certain things. When they go here, hati you see tia magi ha send the arrogant back. You know? You guys should better do content and stop this useless saga. Most of you are the chief saga. Most of you are the main contractor. Now construct saga on social media. But you get some of you hypocrites. You look in a page, you need to ya. Man, you guys should stop this thing. You guys should stop this thing. All the call waja. After video name team. Assumpta, good evening from here. After video waja name team.
onweghị onye bịa ịnọ n'oge ndị Zion abịahụ. Jụọ m ihe gbasara ndị Zion na this one. Ndị Zion abịahụ. At the end of that video, ọ sị ọ ya bụ ihe ọ na-ekwu na Ogechi cannot stop you. Ogechi cannot stop you. Like all those statements, you create unnecessary trouble tii na nke enwewe. Mana ifupe ọpụta echi na ọ sị ihe na-epreach ndị Igbo ka anyị kwụsị na ihe a, ndị Igbo ka anyị mee ka ndị Igbo ka anyị mee na ihe a. Mụta Igbo TV, Chineke bụọ gị ọnụ. Thunder fire you. Idiot. I nweghị goolu ghost nke gị ya eje achụ. It's not stopping on this video. Anyị akwụsị here. Onye si n'oji evidence must bring it. Ọ ya nwa, people like him bụ nsogbu anyị na-enwe n'ala Igbo. All people like him bụ nsogbu anyị na-enwe n'ala Igbo today. IPOB, a na-eme IPOB fundraising. This woman na-egbu a lot of people na Southeast. I have clear evidence, like seriously, like for real. I hope you guys are sharing this video. You guys should share this video because Facebook is holding my page. You guys should share this video and also write a review on my page. Review my page. Go to my page and write some review. Edekwana anyhow review. Chineke akpọ ọgụ ọkụ. Ndị omenala bụzi eziokwu. You know. You guys should share this video. Share this video. We need to do better. I kwesịrị ime better. Sometimes it's not all about this useless things I name on social media. Like you know what to say. Of course, Awuzie family. Awuzie family channels. I hope I got your name right. Odeyagahemeba now. This kind of thing can never happen in a country like US. Although possible. That's why sometimes na funde na say about by travel, it's not by natural. You can make it in Niger. You don't need to travel. Sometimes it's not all about making it in Niger or making it back home. If you want to name it, onwe big abia, like both ega he feel in mentality gi ega fugudu things like the listening each other each other make some certain things. He change of ma. You know? Onwe big abia in a country like this. You can be misbehaving. System a change your mindset automatically. So it's not making any sense. Onwe people like just that no weekend they can. If not, I can't call that. Anybody ga-emenwu anybody arrest. Onweghị onye ona nọ na adịkwa m sure mbata or maybe na nọ by ndị one police station say ha na Governor Eziokwu or J Park n'onwe ha mere m ha enye m akwụkwọ ndị statement kwụọ mobilization fee kwụọ ndị police bible kwụ ndị oshi asị gị kwụọ ego fuel moto ifuel moto gị na ha esoro eje buru onye ahụ ọ ihe mere onweghị much thing not there. Much thing not there. You know? I want to have me. I may have to na Abuja now. I just make a ezigbo case. Je na DIG office or AIG office Abuja. Make
Yeah, jiri DSS made the arrest now. One half of them keep the material siweje. Many I may a man not the standard. So what they did, anybody can equally do that. Forget here, yes, greatest of them all. Obu no bro weekend they can all na badi on apụta ozugbo. And secondly, somehow o meho ihe o kwesịrị ime. Ọ bụghị ihe ka mbịa ma bịakwu on live video. Ọ gaghọ through process o kwesịrị ime. Tengara ịbịa na-ekwu ya here. Peace Kuku Shiamdu. Welcome to my life. Share this video. I also write a review on my page. Our judiciary system is dead in Nigeria. Take your Japa plan very serious. Since I went to UK, my mindset has changed a lot. Look at Governor boasting over an arrest. Like, are you serious? Arrest is a normal thing. It's not an achievement. Exactly what I'm saying. I was here channels. I was here family channels. Exactly what I'm saying. All those things is nothing. Ige German I can very far na buy. Ndi buy can far. Come on, ije also ije na station make entry. This statement bia borrow a lady. Kilo na moto gini. Yeah! Greatest of them! Yeah! Capture him alive. As if una nene or deri nwa mama ke capture alive. Yeah! Come on! I said it! Like seriously? Like seriously. Before bye, we still have a long way to go. Solo King, I greet you, Baba. Thanks for your efforts. We still have a long way to go. I will see family channels. That's the statement you make earlier. Sometimes it's not by in on a buy in on a buy need ego, need live comfortable na buy. Now you need hot travel. One make it that travel. You got some your mindset you got mana some certain things na buy it doesn't want it. You know, it's not all about ego. Make it travel. Just make it a movement. No na system system only the intelligent may organize, may arrange. As far as I'm concerned, country like Eba no their system. I used to tell people, Eba, this place will first break you. If Eba, okay, will break into pieces. Abroad, a good country will break into pieces. O modu aliage. Common arrest. Bukwa no normal local station arrest. Can adult onye na-azọ onye chọrọ ebe local government chairman na-represent the community. Yeah, greatest of them all. I told you, I said it. Otondowo ya nwoke anaba hit asọjuo ya n'ahụ ka onye jere Olympic. Common statement. It also they what are they calling it now? Normal. Okay, before see Bible, on food blog and choribu. On food blog and choribu. I am a group ten and one your month. Matter of fact, all those ones self, I'm not even seeing it as anything. All that blogger could so many things about actually me Buddha. I went to station. I said, okay. Then my one statement. I said, a commissioner got signed here. I went to commissioner office. Thank God some of the police people in Lagos have one embo. I saw me film me with AY and rest got far Lagos. They recognize me. Obama, you today in our office. Commissioner signed here sharp. I said, okay, inga buy halfway na moto. That's all.
ekweghị the police. And that be normal thing. Onye ahụ agwa ha eme onye a nwe statement the case of file against you in the office. Let's go. Isoro ha. Onweghị anything like they had it there. Just like that. Isoro ha jebe. Then give Maruzie, any guy, you take your own statement. In the police, you tea on. I say, all result to all phone basero, phone ba, result to all yanka push na aya court. Before na court, police guys go do no ya, can you 1 week or 2 weeks could settle. Also, you know, settle, na bia, sign ya, a court. Oh, you know, on a system, I can need all those things now, manja. And I'm from former, but I say, arrest, on some of age you get you. Gini ko Ogechi kwuru governor na JPAC agwachighị ya back. It's not making any sense. What the you know there? And I throw banters. You know? About big thing. Forget I na petition this one. In a Korean on a system. In a Korean how those things works. Get one J accused the annoying Burumpia. Makuoni is a man no Burumpia. Same man no frustrating Pia more. Same man no anything. You say some certain things against the lady. Uteya, Ujidiwe. Let's just assume, and most of the things no Burezoku. Let's just assume. Oro koto sini we koji we gunia because nobody yankia. All the in a case very dark man ne ya boju. Gini ka very dark man jiwe pegbo. No se na me abewu. Na e ko jidiwe. Se na ya na nwa nwan. Ne di no fumoke. Yes. Ya boju ikuri akiku here. Why you not there? Sometimes you have to be educated or well-learned to understand how those things works. So some of you are not here now. Oge, I know, is not a bad person. Matter of fact, I don't know trace ebi na aswe ebido. Oh, ebe umu ekperima umu anene since ha chọrọ iri evangelist ebukobi office akwekochiri ka problem ha si ebido. For me na ado akọ every time ado iya Ogechi caution ha he bu eburi ya. Ebe hini na aswe ebido. Akobia. Then again, what happens is ha na akọ. Iwe phone na that man wa ajọ mmadụ. Make easy a heavy statement. A manner or the deadly on that woman personality. You know? Prince, how sure are you that's not a police station? Ibonyala. How sure are you not a police station? Chineke na akpọgo ọkụ. You know, unu nchani ne na achọ ka epost okoro mobile. Una ya ha many update. Won't update unu gama. Our people, they're very, very dangerous and wicked. And that is the reason why we are not going anywhere. You see, we are not going anywhere. When we buy Jazuage for our people, yeah. If only na-asị na ọchị ezolo onye na-azụ local government chairman, let the personality ndị ngọkpa na karị bruti ko jere represent. Okay, uzuchi ihe unu ezuzu na ọpụta si na ọ na-eme ihe echi unu eje tiri ahụ. Ịma na eriri unu eri. Unu nwa ndị ngọkpa na local government. Abi whatever. Ne a kind of personality unu na-achọ ije mee ha.
Prince, shut up. Onwe Abuja no. Mechie that your stupid smelling mouth also. Kpaa mụ gị bụ ya jee Abuja. Ọ na-akụ isi anọ na-ekwu n'izuzu ezuzu. Akọ rubbish. Inyari fake news on social media. Ebi eje Abuja. Why ha na-ebughị ya jee that yesterday immediately? Akpa mụ mpa gị bụ ya jee gị Abuja n'ụtụ a. Onwe evidence iji wote ya. Iwote the evidence mee call. Ị na-etel fact. Abuja wee ebe normal place na. Ndị nọ n'ụlọ ma na n'ahịa zụkwa. We Igbo need to do better. We need to do better. For those of you know na erugodu court today, we have put there. Akụkọ JPAC wo onye riri. I saw JPAC saying that na mmadụ na ibe ya wụ n'ọnụ. Mmadụ karịrị ibe ya. Onye nke ahụ ewepụ akụ Zion. Ebe aka go like that statement will cost him a lot. That single statement is deadly. He crossed the line. Hopefully, all this will wipe this case away with eyes closed because it lacks merit and credibility. Of course, she'll be out in a couple of days' time. So it is by profession. Of course, one here not there now. Like I said, I'll be hearing on social media, but when all these things, so you know, oge onwe ihe kwesịrị ha n'ome ha. That's why if not, they don't burn you any police in a be me arrest you attack again immediately. Onwe ihe kwesịrị ime na eme ha. Onwe ihe kwesịrị iwete na ewete. If not, ọ gaghị ahụ ekwu gị nwa nọ na zone 13 ụkwụ abịa kwugharị ihe ọ gakwuru. Attack again immediately. But like I said, ọ bụghị ihe ka ya na-ekwu online. Mana ndị na-amagharị ha just like Awuzie Family Channel said. Well, just yeah, you know. But for that statement, Governor Eziokwu Jeje, if care is not taken, or God regret here forever in his life. Because he make a heavy statement. Anyway, all my implication. That's why Oji na chitazo na video ya. Ogo chore ewa. We yowa biko. No mistake. Onye ka na akọrọ abuki. No mistake. Aji kpọọ gị na phone. Maro the number. Like seriously. Ọ ba court na ya akọrọ na gwa ha na kpọ ya na phone. Ọ mahụ the number. The person we see. Aya megi nwa jepatakwa. We kwuo nke gị. Ikwuchazie nke gị si na iji evidence. Si na ugbugo ọtụtụ mmadụ. Na South East. Tesi na ị gara akwụkwọ. You swear. Like I said, you guys should write some review on my page. Facebook just would the page him like this. Facebook would page him na bamo since last year. I just would the page him na bamo. Follow Adi Hague on Abia na cause I say I'm him na Facebook na keep bazo. You know, though they are on it. But you guys should write some review to recommend the page. EJ na this thing, you click your page, you got a day write review or something. You recommend you did some review on my page. I'm haga happier. The page away chapter. Hajisiike. 13 is answerable to. Of course, now
Chibuzo Chukwuemeka, like I said, Obuhirine Kaye on live, but all these so things, Oge share some blame, just little blame, because onwe ihe kwesịrị ime, and they feel na omelu, but you know, until go on her own, the stubborn naturally, abụghị ya ka ị na-agwa. That is just the thing, you know. So the bone of contention now is that ọbọzi ihe saga aka na-akọ, or rather ọbọzi ihe saga aka ekwesịrị na-akọ. Also ha gada all this ihe ha na-agada ka ede petition mee, ọbọzi ihe saga aka na-akọ. Ihe a na-akọzi na this criminal allegation, ọ ihe kwesịrị na-akọ na, of which Dr. Ogechi Okeke Njaka knows better. He knows better. You know? Okay, or maybe up to take this apology. Akpamu governor me. Now, boy hack, or ihe okuru. Now just on that piano on this one. One you go bring that evidence. Chineke abagok. He must bring that evidence. JPAC yama na ase no ka na ase na ka ewotiki ya ka echeki. Oge ewotekwa evidence no Ogechi gburu mpia na America. Oge ewotekwa evidence no ya ma bi ihe mere mpia arrest. No bia ho na ete mpia no no. Oye na ase na ọ na-akpọ ase na nwunye ya bụ ashawo. Oge ewotekwa evidence na oge na arụ stripper na club na America eba. You know, Governor Ezekwuwan have made a statement that no gay jigwa farmers in Nandi Nakego where the money. Oh, you will take that evidence too. Why you saying on this social media? The evidence fly was here. Then everybody just will watch you or what is evidence ebe oge the meron the IPOB fundraising. With evidence madini otuto madini now. Also no bugo na southeast. Chinyere faith, Chineke kpọọ ọkụ. For Chineke, ndị mmụọ kugbuo gị, Chinyere faith. Ije na page Governor Ezeokwu, ị na-etu ya afa carry on. Unje na page JPAC, ura na-eji nja ha. Then unbiazie na page some of us, they see you guys should stop all these things. You guys should stop all these things. Hypocrites. I don't blame you guys, sha. But we still there. So you guys, make sure you share this live. Make sure you are sharing this live. And also write review on my page. Because I'm him on Facebook. I will stop here because I'm some of you a joker. You know, some of you will be going to church. Some of you have already left to church. And some of you have other things to do this morning. So I just want to do this live broadcast to address uncertainty. I'm still coming. I will still do. You know, I'm coming. I still have a lot to say regarding these two. Oh, how a problem I know when I is. Oh, how a problem I know on social media. Through JPAC na Governor Ezeokwu. JPAC na they are the main problem I know on social media. They are the main problem I know when I need and keep Azwa. Two of them. Oh, hey, boy. You see the activities on social media. Ebe ọ na mmadụ ga-apụta mụ could make a such statement in public. Kesi nke ha na-emeke n'azụ. Ọ na mmadụ ga-apụta mụ make a such statement in public. Kesi nke ha na-emeke n'azụ. O make chapter say no excuse. No agwara ya na phone.
na ya ka o ji mee ya arrest. A ga-echekizi ihe ude na statement na police station na nke o kwuru die na the apology ọ na-ayọ. Of course, I was a family. I always like your statement. O gosi na at least ị nọ na the system, ịma ka o si adị. You know, at the system, you know how it works. The funny aspect of this thing going on is he literally shot himself on the leg by mentioning iPod. He just won himself a new battle. So good luck to him and his fat booty. I was family. My brother, those two people, I don't like. I'm their agenda. I'm their agenda. Especially that before I check with my dad governor eziokwu onye ma ihe. Tumu onwe ya n'ọnụ na brag. Tumu cho onwe ya n'ọnụ like this. Di childish di fe UK. The first video for n'otu a ka m tetere ụra here before na etete ụra self. Miss calls ejuga everywhere. You know? Me and I come for miss call Zion. A lot of them voice note. Me and Facebook. First video for video governor Zoku na moti. Maybe after the arrest. Everybody, yeah. Now watch. After, let's go. He's captured alive. Yes! Yay! Yeah? For ordinary arrest. Chineke ekwekwana ihe ọjọọ. Let me stop here. I will still come back. It's almost late here, so that I can not go. You know, I'm still on a low key. But this thing, I'm a budget. So you guys should, like I said earlier, help me write a review on my page. Write a review on the page. You know where they write review, recommendation, something like that. You're right. Share the video so that on my Facebook, I happen not my Facebook gym not bam. I just odum. My follower is not moving since last year. I don't know him in the Facebook. Though they are on it. I'm, talking with a lot of them. They're on it, but at least the page need to require. So let me stop here. Nice to have some of you here, especially some of those of you that understand this whole thing and the implication of that statement, and also that knew the whole story. So let me stop here. As it be, we will still drop them. A lot of things. I have a lot of updates to drop here, but everything can go down low. I have a lot of things. Oh, a lot of things in people, but no. Work again a change formation. About 4-4-2, about 4-3-3. How about 2 defensive midfielder? How about 1 striker? About double striker? And before you go into a football game, you don't let your know your, So let me stop here. It's nice to have you guys. Help me write a review on my page, and Smart Angel, write a review on my page and help me share this live. So can you not na doing that to tata, Chineke kwukwana ihe ọjọọ. Of course, I'm communicating with Zion. I'm communicating with a lot of people. In fact, since yesterday, Aku has been just that none of her. Aku no far. That is just the fact. But
He has been, trying to do a lot. Upon hearing on social media, Igbo channels, I greet you. So yes, I'm communicating with Tako. I greet you, Baba. Good evening from here. Asomta. JP Agozie, ụmụ agbara kugbukwe gị. Oge the same J Park na Ayabu, late father of Ogechi Njaka. What did you say? Oge J Park na accuse Ogechi no enwa gburu mpia. The late father. What did you say? If most of you enweghị uche. Or accuse no enwa gburu mpia. Ọ ma na mpe ya anwụgo na the father cannot come out to defend her, the daughter, or speak on behalf of her. Nwekwe ka o si dịkwa side JPAC na ife anyị, but okwu onye ya na ura na-take offense, even if at all no na onwe anything ekwuru against Ifeanyi Uba or whatever, on the be Ifeanyi Uba ya be made the arrest. I'm not JPAC. I'm not that akpa amụ. If at all no onwe anything regarding ihe oge kwuru about Ifeanyi, on the be Ifeanyi Uba ha bịa made the arrest. Ọgwa ha dịrị isi na o ji kwuo ya. Not JPAC. Most of you will retreat. You know this Facebook 100 naira data. Una na marry na page. Na cause nuisance. You see, most of you not true n'ime ofufo ncha. Anwụrụ ọkụ. Eju na brain. Most of you. That is just the thing. You know, Junum Ogo kwuru about Ifeanyi Uba ka ihe nkwu. Oge JPAC kwuru about late father Ogechi Njaka. Ka ihe gị nwa kwuru. Gịnị ka ị kwuru? Oke unu na-eme expect ọ sị na ya nwa gburu mpịa, na ya nwa kpọrọ mpịa police, na ya nwa mere mpịa chigide iche wee nwụọ, ka Ogechi nabata ya si ya thank you very much, God bless you, without he sending ya nke ya back. Chineke gbakwa aga ọkụ gị nwa JPAC. Ọ bụ na-eme ezara ọmụ maka go sleep Joe. Nice to have you. Smart angel, why you dey laugh now? Say now some of these people can be frustrated. You know, what they call this page of it. It can make it post. Man, they see from nowhere, but singing in the use. But they charge like this. Let me get expect the Kena Batia say thank you very much. God bless you. Owe konya si biagwa gi. Ibia ka reply ya back tizie ya obere ose. Na magi send ya ba owe biwe threaten wazigi. It's not making any sense. Igwara m nke m nabata ya ngwakwa gị nke gị ịnabatakwa ya o social media life ka ịnọ ye we na gị iwe. You accuse her that he's responsible for his father this thing, that she married her father. She also accused you allegedly na igwara ya na onye ana anọzi na akpọ gị ntu na ọkpọwashigo gị ike. Iwe bụ iwe bas na akpọ gị ntu. Meanwhile, go delay the no ya gburu mpia. You make me expect ka ọ nabata ya. Kanjere ahụ nọ la biko. I will still come back to do live tomorrow from here. Today from Niger. You know, but some of you here may use your brain. Before I go, let me write a review on my page. Review. Facebook page. Page. Let me write review. My page is my page ain't doing well. You know. They hold my page. Share this live. You can share multiple times. Share. Udeme Idara Joy, good morning. Write review on my page. Hope you slept well. Joy. We are about going to sleep this side. We are preparing
to go to bed. I just took my night bath, just, about going to bed. Here is evening. So we don't use the same time with Nigeria. You guys are at the front. We are at the back. I know soon now. So I'm about going to sleep. I'm about going to bed rather. Ọnụ anaghị eje ebe ọnụ gbara aka. Of course, smart angel. That is what most of them don't understand. About Madineke ya agwa. Ha just gbage nkịtị. Somebody like me, I know you are a celebrity, you're a public figure, don't respond back, don't talk. If you talk anyhow, don't fire again. That is me. If you talk anyhow, you see anyhow. Oge no good na buy. You talk, I may him there one on one, I may him there. That is just me. About my Nikki, I be there anyhow. I say you're a public figure, don't respond back. This one, that one. It's not possible. Italiano TV. Nice to have you, brother. Before I go, Italiano, when you really na this topic, you send the album request. You always give interesting opinion in every topic in the treating a program and others. I always enjoy your opinion sometimes. Joy, nobody upset me. We are discussing our issue. So Italiano, if you have anything to say regarding this whole thing, send me a request so that Kanjirigi will meet you. You are just joining me now. I'm talking about this arrest and this whole thing, the statement from Governor Ezioku and the other things. Okay, Italiano, you are unavailable. So I will be stopping right now. I'll be stopping right now. And then Bora, because Nanka Ejeko Okechi, I will still go to church in the morning. I'll go to church in the morning, So can you meet China? Who upset you? Yeah, Italiano. I know that you are busy. What's the update, bro? The update is about the arrest. JPAC, Yamoke Mero, Ogechi, and the statement you make. The caption is there now. I urge Doc to not to take that statement lightly, because that statement is a heavy one on Ogechi Njaka, So they should see to it so that Governor Ezeoku should bring that evidence. Because when you watch the whole scenes that occurred there, when you if you take a good look at that video, immediately you make that statement that this lady, they made on the airport fundraise, and this lady go a lot of people in the southeast, evidence. Was what make it that statement, tension are very high. As well as here, enter. And that them sure no plan. Ya no tondo belle face okay. So that is what I'm discussing. They shouldn't leave the statement just like that. Mr. Dr. Ogechi Njaka, the husband to Ogechi, and honor here, honor by currently, honor around currently, So that's the topic. But since that most of you are joining late, yeah, of course, that's what we are talking about. Though he later came out to apologize and said that it's a mistake, that somebody called him Ogeji wee seko guys, so that's why Oji kwado maybe men's agwa na n'ọzọkọ ịchọzi itiziko onwe gị in danger, ịmara na ebe anyị dị na and ụmụazị agụrụ case gị nke ga agwụgo, because a very wrong one ije make a such statement n'ihu ndị uwe ojii. It's like I don't know, I'm ihe ọ na-eche wee kwuo such thing self. It will be a very bad statement,
So I believe that men akpọ again na phone si ya nwanne ka eko si adị ma arịkwa ahụ ka isi ekwuzi udo pụta ma ihe mee damage control ka o ji pụta sịwazie na this one that nobody should listen to that apology for that cock and bull story ọ na-akọ there or hold or anything anwụtagodi anwụta ya provide ya that evidence first ọ sị na mmadụ gwanye anything na phone ya provide onye agwara ya that thing na phone na ọ naghị apụara ọ ya ka ọ ka ije na-ezuzu na Abuja na ụlọ represent ndị nga ọkpala. Then she later came out to call Ijo on phone and warn him not to ever put his picture or mention his name on any of his video. Could you imagine? The phone boy Joe, I see when taking a picture again next time or Bogafa on any of his video. Meanwhile, you are doing it. Idara Joy, that's what I'm talking about. Oh, Jamana Jomma call. Love pre awokwa nke obere. Let me make your project take care. No, now most of you, maybe some of you have to be the video. Let me play the video for some of you to see. But I believe many of you have forgotten the video now. How's it Facebook? How's it social media kind? Yes. Here's the thing. Only go many people in the southeast. But I see no Jaws. You bring the evidence. Let me stop here. In the IPOB, some of you name sabotua. Only need yours the cargo anything. When who need the cargo? Who need the cargo loan? Only kwesige makusiale. So come on wakwa, you know. Can na wakwa. Or one of these things problem I na-enwe na ala Igbo. Ndị dị otu a problem anyị na-enwe na ala Igbo. Ọ ndị dị otu a na Maazị Nnamdi ka nọ ebe ọ nọ since. Ndị na-akọ ụmụ pere akụ na-enweghị isi na ọdụ a. Ọ ha nwa nsogbu anyị na-enwe. Ife atọ na onwe any other thing dere gị na onye ahụ mụ na gị na-adịra gị na aga m ewute such thing mmakwa by anyị side anyị si bịa ka anwụkwa ka o si adị ka nji bịa tii. So let me stop here. Nice to see you guys. The damages has already caused with IPOB name that he is begging. Which guy are you begging? What's the apology for when he has already done the worst? Already, it shows he has been doing this to others from back. Of course, you know. So let me stop here. This Abamana or Daniel Obi, I saw one useless comment a drop on a video yesterday. He tried the rubbish also thunder a fire again. Most of you the senseless. If you don't put on social media, I let the course soon. Some of you say no Canada. One ofokum no kwebo ofokum no na buy. I don't come a cap or anything. Ofokum nebo. I'm going to certain things can get a hold. Gordon, extraordinary market. I see you, my brother. Oh yeah, to Bugome. Oh, good. Hita. Oh no, hita. Na man, Ruma na Judiciary.
So it's nice to see you guys. You guys should share this video. And so for those of you joining me now, help me write review on my page. Ever I do review, recommendation, something like that. Help me write review. Come on Facebook. Go release the page. How just page me? Okay, that's why the followers is not adding up. I just watch it there since last year. Even my second page is going well. This Austin Obama is doing well than this one. That one 65,000 followers, you know. But I'm not even more active. I'm more active on this one, but the other one is kind of doing well than this one. So this one just quickly there, not making any move. This one now is kind of doing well than in terms of distribution. And so for those of you now who follow me, but you can also follow me here. You know, I know that Smart NJ is following me from here. Cambia Wogio is Smart NJ. No can spoil me. No one way. I'm a man of God. So you guys should write review on the page and also share the live. It's nice to have you guys. Good night from here and have a nice Sunday from there. Hey, this live get us this world to get us be. Good night from here and have a wonderful Sunday from there. For those of you watching me tonight, Toby Chooks, Viola Mike, Caroline Chikere, Amaka Emo, The Smart NJ, Italiano TV, Adazion, Gladine, Ubechu, Amala, James, Onyena Turuchi. It's like I saw one kind useless comment drop. Ndoka blessing. I see you all. Have a nice day. I see you all. Extraordinary. Okay, they're not born any of them now. Most of them are just Smart Danger. I see you. I see you. I see you. I've been one of my active followers recently. You'll be one of my active followers recently. I see you. You see humble. Don't talk too much for 1 hour plus. Come on. Smart Danger, I see you. Stay good. Have a nice day. Call the Kwan. Join me tomorrow. I have a lot of topic enjoy to it, but let's treat this woman Bam. Me and Hanizuzu first. Then we'll handle the rest.